chukwu chukala ụwa eze na-ekpesala ọgwụ okike akpọkwuo m Chieke kpọkwuo Chiorie kpọkwuo Chiafọ kpọkwuo Chenkwọ kpọkwuo ndị iche ala Igbo ọkwa aja na ala Igbo mmụọ na-emelu Igbo na mmụọ Igbo na-emelụ mmụọ ukwu na mmụọ nta mmụọ kwuru mmụọ niile uhu mmụọ na nnụ mmụọ niile na-emelu Igbo iwe maka na ndị Igbo si na adịghị ahapụ isi aka abụọ ọdọ maka na ngwere hapụ elu ya na ọnwa ezute akpọkwuo m onye na-akpụ na ala Igbo be anyị ekpere na-ekpere ụmụ Igbo niile ụkwụọma na-ekwu n'isi ụmụ Igbo niile maka na ụkwụọma bụ ekpere mgbe na-ekpe ekpere n'isi ụmụ Igbo niile agọrọ ụwa ọfọ ndụ na ha ya adị ndụ ọnwụ ike niile dị na ala Igbo ya na ọhịa ka anyị na-ayọ Chukwu ọfọ ndụ maka na ndụ bụ isi ejebe ndụ anaba ndụ akpatara ego bụ ndụ akpatara ego bụ ndụ n'aka ji wee na-ayọ Chukwu ya bugoro ụzọ nye anyị ndụ mmaji pụrụ mmaji wee na-ayọkwa Chukwu biko ibe anyị eji eme ụwa ya kọkwa n'anyị agadi ofu bụ ego Igbo ji azụ ahụ ya akụ ụba mmụọ na-ebute akụ na mmụọ na-ebute ụba ndị be anyị na-akpọ ya ọdọ ọmụmụ ụfọdụ na-akpọ ya akpali ọmụmụ akpọkwuo ụmụ ụlọ wee su ndo ọbịa kwaba tinye aka n'ibe a na-eme wee gaa aga banye anyị ụba banye anyị akụ maka na-aba ụba nwa n'ụwa na-aga a na-eme ụwa na-aga wee na-ekpere ụmụ Igbo ekpere wee sị na ọ ga-adịrịba na mma na Eke dịrịba mma na Orie dịrịba mma na Afọ dịrịba mma na Nkwọ